Ndị Igbo ekene m unu, ndị Igbo rienụ, ndị Igbo ṅụanụ, ndị Igbo kachanụ. Ụmụnne m ndị Igbo, anyị abatago na nkụzi omenala na ọdịnala Igbo. Mana n'ụbọchị taa, aga m agbatịkwara unu ọfụma ife gbasara nze na ọzọ. Akọwago m ozi a. Ndị be anyị si na ala adịrọ mma bụrụ ndị nze. Ịma ife okwu a lụrụ. Ala dị mma, ndị nze anara ọjị taa. Ala adịrọ mma, ndị nze anara ọjị taa. Ọnya kpatara ọtụtụ ndị nze ji anwụ ọnwụ ike. Mana anyị ga-eneba anya ebe mmiri si wee baa obi ụgbọgụrụ. Unu matara na since anụchara agha ndọrọ ndọrọ nnwere onwe n'ala anyị, n'oge ka ife gbasatara nze n'ala Igbo si wee ghasaa. Since ebidoro ichi echichi ndị nze n'ụka, ọnya kpatara nze enwere ugwu na nsọpụrụ n'obodo. Ka unu amaghị na echichi ndị nze na ọzọ bụ the most sacred institution enwe n'ala Igbo. A na-akwanyere ndị nze ugwu. Ugwu a na-agwanye ndị nze amara ka m ga-esi wee kọwaa nwunye, maka na ndị be anyị si na afụ nze ebi okwu. Tupu a na-echi mmadụ nze maọbụ echicha mmadụ nze dịka omenala na ọdịnala Igbo na ọdịbendị si wee dị, ịma na onye nze na a na-asa ya ile. Kedu ife bụ ịsa ile? Mana ọtụtụ ndị Igbo amatara ya bụ okwu a, mana onye ọbụla bụ onye nze ma ife m na-ekwu. A na-eme gịnị? A na-ebewa nze ile, ọbara ya atụsa n'aja ala. Is a ritual ka ọ bụ n'ala Igbo. Na onye nze ama nji ile ya tụọ asị maọbụ kwujọọ maọbụ gbaa izu imegide mmadụ. Ịma na mgbaisa nze siri ezigbo ike n'ala Igbo. Ọ bụrụ ọkwara mmadụ niile ka emewere ichi nze na ọzọ. Mana tata unu ga-afụ na ọtụtụ ndị nwere ego n'ala Igbo na-aga chie nze. Mana ọ bụrụ na ichiri nze bụ isiokwu, nọọ na ije emedonwu, ije ezenwu mgbaisa nze n'ala Igbo. Ka m gosiara gị ife ịmarọ, hụchara m ntị ọfụma n'okwu a. Onye nze anaghị eri ihe n'ọha. Tupu onye nze aga ive maọbụ jere gị ive, ngwa ngwa ọ na-abata iji eji ọkụkọ na mba ji wee na ya nni. Ị mara onye nze anaghị ekpu okpu nze ya chi maọbụ chichi echibido ya. Ị mara onye nze anaghị ekwe ka mmiri masa ya n'isi. Ị mara onye nze anaghị edinọ nwaanyị isi mkpe. Ị mara onye nze anaghị arị akwụ. Ị ma na ịbịa n'elimeri gbasatara ndị Igbo, o nwere ọtụtụ erimeri ndị nze anaghị eri. Ihe ka m ji wee gwa gị na ife gbasara nze na ọzọ n'ala Igbo siri ike. Mana unu na-anya tata, ife anyị na-echizi bụ nze ndị ụka. Ọ dịghị ka ọ dị na ndị igwe. Na onye kpatara ọtụtụ ife dị iche iche na-eme n'ala Igbo. Maka gịnị? Ndị Igbo be anyị
go away from the ancestral culture and tradition. Were anya n'anya n'obodo gị. Ị ya akọwara m maọbụ ị ya aka m wee kọwaa okwu a m na-ekwu. So ụmụnne m, ndị nze na ọzọ nwere a very big vital role to play n'ala Igbo. Ka anyị kwụọ mmiri a oge ọ dị n'obu ọkpa. Ama na ntị dị, ọ gwụsịa ka ọ ha n'onu. Ọ bụrụ na o nwere ife ị nwere ịtụnye n'okwu a, deelu nye n'edemede ma mee gịnị gbasara m ozi a. Sonyere m n'ife na-eme na my YouTube page at Maazi-UC. Gwa m ebumnobi gị. Echefuna na ndị Igbo sị ala adịrọ mma bụ uru ndị nze. Ala dị mma ndị nze anara ọjị taa. Ala adịrọ mma ndị nze anara ọjị taa. Ọnya kpatara ọtụtụ ndị nze ji anwụ ọnwụ ike. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Cheta na abụ m Maazi-UC. Igbo bụ Igbo kachanụ. Ụmụnne m, ndewonu.